Ije yo ekumekwu mmụọ na-ebe ije n'ụwa adịrọ isi. Eyewe ụwa m wewe eyewe anya ka ibido ebelụtọ mama wewe ka nkọwaba akala aka m ị na-ewe ije n'ụwa si na chi ya ị na-ewe ibe onye gwutele ka ya bulili ị na-ewe anyị aka gbasa na gbatara akala aka ị na-ewe mmegbe aka mbụ bụ nne draiva n'ụwa ị na-ewe ọganala na-esi na chi o wewe ụwa mụọ ka m na-ebe ị na-ewe osisi akara ọjị nnegbu n'ụwa ayaka nwanne m mama alụ na-eme ị na-ewe ma mmiri akara osimiri nnegbu n'ụwa ị na-ewe ogbu nwanyị ọcha ị na-ewe ayaka na ayaka si na mmiri bịa ayaka na mmụ si na mmiri ya ego m ụgwa na mmiri ya ị na-ewe wee bịa m nwa ị na-ewe anaghị atalị nwa nụrụ akụkọ ị na-ewe ọrụ mmadụ ibula asịrị nwa kọbazi ya kọchara ya aka si na ya aka na-etiri ezi egwu ị na-ewu uu na-alụ na-amụ ị na-ewu onye ji iso mmadụ egwu n'ihe n'ụwa ayaga nwanne m na mgbanwu ka na-agbalibewu ya ị na-ewe ụwa gbanye na-achị ya ka ọ bụ ị na-ewe ihe n'ụwa bọlili ị na-ewe onye achụrụ alị ma fagbana ewe ele ewe uwe mama ewe n'ụwa m na-achị m ghara ọbụna agụ m na m lụọ ọnụ egwu anyị ego ji n'igbo m na-ebe akwa enu ụwa m na-achị m ụgha tigbo ka m egbuo m egbu ha obodo enwere aka ma nke olulu nwere aka ma nke ye mọ eze wudu bụ nne bụ owo owo ya gwuru odogwu ma nwa eze wudu bi ya onye ji mara agụrụ ka a na-agba eze wudu mmanwa gwuru na ọmawa nwa mgbe eze wudu bụ ọnya gwuru ka ọ bụ ogbu onwe n'abalị taa onwe ya gụọ gbaa na ya dị dị iri ji kaze wudu na-ajụta ka ya onwe oyimuo ọzọmana machi na emelibe oyimuo ọzọmana ewe mgbanwewu ọzọmana ekwụrụ agwọ kezi agwọ agbụgbọ nwesi na gwọpụta nwetaba akala ka ya o ewe ịgbanegwula odogwu mgbe eze wudu bụ ọnya gwụrụ ka ọ bụ eze wudu ọ na-atụrụ egwu mmanya na-asọrọ na nwa odogwu elewewuo agụrụ niile na-agwa ji ya mgbe eze wudu gbara ya ka egwu n'ilemewu ọsemene ọgba na egwu m ka iji awa ji ma magụrụ wụwara ji ya elele eze wudu nwa ji na-emelivere ọzọmene m nwa ọgwọgwọ ewu ewuo ikenga mmụọ benye eze ewudu ọgba gị udogwu mmadụ nnewu mmanwụ ikenga mmụọ obodo ma eze ewudu ọkanga ewu ewuo ị na-aga agụlule gị na-ekele anya n'aka ekpe gị n'ihi abụ eze ewudu n'ogbololo ụzọ udogwu ewu ike bi n'ezi ike bi n'ezi mụ agụlụ niile ọgbakị lụrụ ụlọ na agụlụ leki yo oyibo eze ewudu mmanwụ eze ewudu nwa okeke ịgbanekwulu owo ndị prinsesi nwanyị abilio ndị prinsesi nwanyị abilio eze wudu chọrọ ije nwanyị nweta ebe bibi weduru prinsesi nwa na lụọ ụlọ agbọ mara bere ndị prinsesi nwa mmanụ ebulu bụ ada prinsesi bụ nwanyị abilio ka ọ bụ Agbamele ewuwe ewu adaba ewugbewe adabirizeti nwa ya dị mma. Elewu ewu amakitili nwanyị nwa mma na-ebulu ogwu nwunye eze ewudu na-agụlụ ewu ewu. Mama Jennifer nwachi na-emelibe ọrụ moto ka iji eje. Ee, nwaanyị dị mma. Mama Jennifer na ka ọ kwado ike obulu moto ya nwee selile ụgbọ agbamole udo wewu. Mama m egwu amalụ marụ wee egwu amalụ marụ ọkanga jubita ndọmọ otie mụ na uche ngwọ n'ọnụ m ma nye mụrụ ọgwụ na eme ya ka egwu chere na gwuru eme ọmụ mma 122 na Disemba ka ya ka bụ egwu nwa nwee agụrụ ya eti egwu na be eze wudu ikenga ndị obodo bawa maka na mma agbala agụrụ niile gbasiri elu wee ya chi eze wudu echichi o ewu ewu ọzọ mana nwe ọka ngwọ ọzọ emewe ọzọ eme ọgbana eze wudu mmanwa gụrụ nwa kalịsịlị ofe onye a na-asụ na abịa ibe a na-akwadoro nkọ gị woluwewuo ọzọ mmanụ onye agụrụ nwa chi na-emelite eze wudu nwa kalịsịlị agbamele wudo wewuo oo ụgbando onye bụla onye isi melụ ya emele mama ewe ịmana mkpụrụ a na-arụrụ alụ n'ụwa na-ewe anyị aka nọ n'ezi ya na-ewe nwa gbanye na chi ya na-ewe ibe onye gwuta nlekọ ya bụlili na-ewe onye gbula onye kasị ya ọya n'ụwa ayaka nwanne m mmiri mmiri onye ka ya nne m na-ewe osisi gbula onye ka ya nne m n'ụwa na-ewe ele ewuwo mama enu ụwa mụ na-achị bụ arụ ọbụla gị mụwa ayeke enu so egbe n'ebibe salọm onye ime mara ka ya mara bụ ibe n'ụwa nwoke owuwe wuwo mama wenu ụwa mụ na-achị bụ arụ ọbụla gị mụwa oke ọdịba arụ ọbụla agwa ịgbakwu igbo ka nganga ma na ya ka nọ n'ọgbọ obodo egwelugo obi ya onye nwere ego ya nwụkwu anwụ ogbenye ya nwụwuo onye dị n'ụwa nwanne m ọnụ anya jiride na-ebi ya na nwa dịkara n'ụwa bụ jojolokọwa wolo wololo amịrị egwu bedodegwu mmanwụ eze ewuru na-abịa ewu jegbusikiri abụ mmanwụ apụwo jegbusikiri abụ a na-atụrụ egwu mmanya na-asọrọ anya o ndị ọlụ paakị ma laruo ndị nwe paakị ofe aka na-agbanwe jegbusikiri abụ nwa ji na-emelibe eze ewuru na-agbọ gị ya lele anyị ego ji n'igbo nwere egwu mmiri ama wakọsi na-agba lele ibe na-eme ala bụ onye mụ ekete dibịa na-agba abalị ọra n'ọgwụ lele enwere ka bala nwa mụ ekete balụ eme na ya ga mụ ije mbazinenu na-atụgharị m nwa mbazinenu na-atụgharị m nwa ya ndị ebu n'enu ya ndị ebu n'enu na 2015 ka obu n'enu bịawutere anyị aka mụ ije anyị ogidere enwere m onye ndị mụ na-aba na ndị na mma mara ọzọ m ndị enyi m nwa agbawara m ọzọ kedu ihe ọ bụ ameke nwoke ya ọzọ ebele nwa ọzọ nwa na ntị ameke ameke ndị ntị nwe bido egwu m gboo gboo ebele nna ebele ọzọ ebele nna ebele ọzọ bụ ebele ndụ onye na-arụ isi ike ka meke nwoke ya dị ndụ ka o lie ihe ọ nwere ọzọ nwa na ntị nwa ọka nga mbọsị na mmiri na-eli m o ameke nwoke ya ọba ka inyere m aka wololo ọzọ nwanne igwe bike ọgwụ egbuwo ododo nwụọ naanị jupita ịnụkwalibe melebe a odada mụnya na adị na mma mgbe nwụkwuru ododo naanị Mama ekebe ọkọ ya ọzọ agbarọgba n'anya ka ododo nwatụrụ ndị enyi a nwụrụwo, ododo nwatụrụ ndị enyi a na-awọ. Ọ bụ ka enu si mee ọzọ wo 90 na gbakwawo ọlọgbo ododo nyasụla ọzọ nwanne ya. Mama mụwo wewuo, mama gwara ododo na onye ya achụ ndị enyi ya nwalụsị nwe chụwa ndị enyi. Ododo na mụgbo nwa ododo nwatụrụ nne nwee tụwa enyi wukuku anyị okirite ndeli adawọ onye ya chụ ndị enyi ya nwụọ alụsị o ife onye bụ ya nwụrụ alụsị nye aka mma akọlụ unu mgbe igbuzi enyi enyi egbu obi o. Ododo nwụrụ alụsị nwee chụwa ndị enyi enyi egbuwe ododo nwa n'ọzọ. Agbapele wuo mama oo, ụwa ka anyị na-eme. Mama ewe onye emela ụwa nwannabaza ewe ifeọma si na ndụ nwe bịa aba ewe ada n'ịdị mma o ide ewe ije n'ụwa si n'ezi ya. Mama ewe onye na-ebe akwa nyere ya emezina ide ewe na tiwa ma dị ife ya emele mmụ ya n'ụwa ide ewe ọba gwa biko dịrị ya ide ewe amara obido enu ya ememụọ ide ewe adọba ndụ nwe debela ọnwụ ide ewe ọgba zọta ndụ nwe debela ọnwụ ide ewe onye zọtala ndụ ya debela ọnwụ ide ewe. Kedu ibe unu na-agbalị kpulugbulu ka mmalị ibe abụọ ayaka na-achị eji ọnụ ehihie ide ewe nwa agadi nwa aka na-eme ide ewe ndị okenye na-ebelibe ide ewe mmasị be anyị na-ebe akwa na-ewe nwa kalọda na-ebe enwe agbagọda na-ebe ayaka bụ gịnị ka aba na-ebere akwa ka mmalite bụ maka ụlọ ụlọ na-abịa ala ewuwe mama enuwe mụ na chimụ ewe adụsa gbere bibe salọm onye malika ya mọ ibe chigbe ke m bụ egbu egbu enu amụ na chigbo ole ewuwe owo mama dụkọdịbazịa ọkara maka ike gaji aga na ụtụ kalịlị ogwu ọgọtele ụba na-ete edeba n'ụlọ ọnụ egwu nwayọ nwayọ ka ji etinye m egwu mụrụ amụọ sibianụ welite biyo sibianụ welite wewe ele ego nwewe wọ́pẹ́ máa tẹ̀lé mọ́ wa ibe ó nẹ̀mẹ̀tẹ̀lẹ̀ kó yẹ bu wa ìkẹ́kẹ́ jẹ́ dánù tún kí lè máa ń ibi mìlìmẹ́rì kẹ́ndẹ́rẹ́ nù wa ikeke mụ na so gbabọ ya lọtaziwale mbosi denu na atụrụ agha ka na-enyere m aka ibe mele mmadụ ya dịwo chi ya mma ndị iji dịwo iji nwa metela mkpa ka ọ gị ma n'ịkalili okwu ikotere ndị jiji jubidilozowo mbenu na atụrụ agha ka kaka dị ada n'uju n'ọnya na-enyere m aka nwa ihe uwe amatelibe rili nne kalili nwụsị n'ụwa ma ibe bọlụ ụwa agwụ ga-agwụ n'ụlọ ya anya ka n'osi ngo na-esiri onye ka mma uchogbu ọ na-achọ dị onye ka ya onye na-achọ gwa na-achọrọ onye ka ya ike ụdị gị ya onye na-agbara onye ọkalịla a na-agbara onye kalịlị ya onye na-agbara onye ọkalịla a na-agbara onye kalịlị ya o ka ije ka ọnwa maka metele ike ga dị ọbịa n'uju ibu ibu alọ ike ga dị ọbịa n'uju ibu dị alọ ibusi gbaji onu gị ibusi gbaji onu gị ọ agbọ gị dị agbọ ụdị ọbịa n'uju onye ọma ike nka ka nne na-egwu. Eze nkịta niile na-enwukwa n'ọcha ikenga. Nwa ibe nkịta na-eli nụ na-eji ya. Nene ọmetala ọmabụlụ okwe na-enwere ọgwụ ọgwụ n'ụwa. Mmele gbakụruo ikenga n'otu nkịta bụ nwa onye onye aka ọ bụ. Ajọ mmadụ bụ nwa onye a na-akụ mkpụkpụ anaghị na-edozi ụgbọ nwa. Bịa bịa n'uju anya ụlọ nka lụọ onye a na-akụ. Bịa bịa n'uju anya ele nka lụọ onye a na-akụ. Ikeke dị abịa n'uju ka anyị na-etile egwu. Ndị njiri ọmetala ibe ya emeghị ihe eme mma awụsa. Ndị njiri enu nwa bụ na na chi ya nwa. Enu nwa bụ na na chi ya nwa. Maka mgbe ọ bụ nlije ọba nwa. Ọganyala ọganyala gwuo na-esi na na chi ya. Ikeke dị abịa n'uju emebi itewe ibe nwa. Amatali dị abịa n'uju n'ime bi itewe ibe nwa. Onye ile ka lụọ na-agụ neka na metali. Onye ile ka lụọ na-agụ neka na metali. Ikeke na ya adịlị mma na ụlọ. Onye ya adịlị mma mmadụ egbochi ya. N'iwu mgbe bulu ụgbọ mma napụrụ aka ebe ọ metali. Mgbe bulu ụgbọ mma napụrụ egwu ọgwọ metali njọ. Ma kịta gbanakụ mere gbasi elu na bere. Ma mebulu metali ụlọ ya mụọ. Ọ metali nyabele na-enwere isi na anapụọ. Anakụ gbasi elu ka nọ mebe. Mama bụrụ metali ụlọ ya mụọ ya na-akụ. Ọ metali nyabele na-enwere onye isi ya. Ode njiji ikeke gbanyela na kulo ude n'udebe. Ode njiji ikeke gbanyela kụsụrụ ude n'udebe gbanwe. Metali nke imegboli ya. Maọbụ aka dị awọ mbọ n'ude n'udebe. Ikeke dị abịa n'uju nkili mmanwụ. Onye nwoke nwazi layọnụ ka gịnị a na-eme nwanne. Nwazi layọnụ bụ nne bụ nna m eluo. Nna m eluo ewu nwana matali. Ala ewu mama elu ọbụla di m arụ ọbụla gụ m. Kedụzi nna m eluo nwazi layọnụ. Nwazi layọnụ bụ nna m eluo. Nna m eluo bụ nwana metali. Ọmatali bụrụ nwanne ụlọ obodo bi ya. Ike ka nwee nwa agwụ n'ọnụ o. Ọla egwugwo. Bịa bịa n'uju bie. Adama bịa n'uju zizi moto eje. Nkili mmanwụ ka anyị naba. Iwe iwu iwu iwe iwu ewu ada n'ijuru eju. Ewu ada n'ama. Ada n'uju zizi moto eje abịa. Ma ọ bụrụ ugo. Ewe nwa ada n'ijuru eju e. Ide. Nkili mmanwụ ọ n'ipụrụ iche. Anyị enwelugo. Alọ ihe n'Igbo na-achọ m ile. Ihe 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 ihe. Ọgbana mmanwụ anyị kpụrụ. Anụ ụwa mụrụ achị m, enu ụwa mụrụ achị m. Abịra m ụbana bịa bịa.